Onye yekwa nwaanyị yekwa ewa, akwụkwọ ụda gbagbara ụwa ọtụrụ ụgbọ.